Whatever fast there. Ona no telaki nwere. Ogula. Ya ogula. Ogula. Akemasi nwe ha ara. Enwero mara, enwero mike. Ema. Amam. Ema. Ya. Nwoke ọ ga-agwa gị okwu ga-emewe gị. Bịa were fọnụ gị. Tii ya n'ihu gị ọfụma. Ma ahụ eze gị. Iwe onye ebe? I'm in Nsukka, Enugu State. Ebe na Enugu? Nsukka. Ebe na Nsukka? Enugu Ezike. Ebe na Ezike? Umida. Mpaghara ọja agwọ ọgwụ? Mmaghị ọwa eze nwanyị? Enwela onye ara gbarala n'ụlọ unu mbụ? Gị nwewe onye ọgwụ? No, sir. Kebishi na watch him. Abuja. Gịnị ka ị na-arụ? Ana m ere akwa. Ị dị afọ ole? Adị 25. Iji ụmụ ole? Ụmụ na-abụ. Ese? I chom that touch from you. Listen, if you are not ready for this interview, get out of this place. I chom that touch from you. Okay, sir. Anyway. Gishinga forum. Etakoshiga eze na gịnị mere? Enwe ha enweghị ike gị bịa nga bịa chịghị ọchị. Sorry. Sorry for yourself. Wepụ aka n'isi gị, wepụ aka n'isi gị. Ị mụrụ nwa abụọ, m jụwa ga-ese, gị dakashi m eze. Retired but not tired single mother. Ụmụ abụọ ahụ mụrụ ya, nwoke dị iche iche ka ofu nwoke mụrụ ya. Ofu nwoke. Ha kwụrụ ụgwọ isi gị? Ele ihe ị gaga nwoke atụwa gị ime gị mụọ nke bụ mụọ nke abụọ akwụghị ụgwọ isi gị. Eche na ọ ga-anụ. Eche. Ele nga anọta gị ihe? N'ụlọ. N'ụlọ ya. I buru akpa gị buru lawa na nke ya gaa biri. Before i bido tama gị ihe nke ọ na-abịa abịa na-ata gị na nke gị. Ejem na m na-eme ọyị so ejem na nke ya atawa m tụwa ime. So mụcha the first one. So mechakwa m ọrịa another one. Onye mụrụ nwa onye ebe? Onye Enugu Ezike. Gịnị ka ọ na-arụ? Ọ na-azụ afịa. Afịa gịnị ka ọ zụga? Provision mana maazị m ya na-azụ kịta na ọ nọọzụ. Nwa gịnị ka ị mụrụ ya? Nwoke na nwanyị. Ele what age ka a nọtawa gị ihe ga mụọ nwoke na nwanyị? 17. Atawara gị from 17 years. Onye ahụ ọ dịkwa n'afọ ole? Ọ dị 28 mgbe ahụ. Mma gị na mpaghara ebe ha nọ mgbe a na-ataghị ihe a? Pama ngwo mana mma m na ya. Mpaghara nwụọla. Ya. Ndo. Gịnị gburu mpa gị? Ya. Mgbe ahụ ataghị gị ihe a gị mụọ nke mbụ ụmụnna ga-asịkwanụ gịnị? Abịa sewe okwu so ha mechasị na after ka mụcha dị nwa
na ha bịa mezie kwa ụgwọ isi m. So but along the process na-abịa sewe okwu, so awesizi onye lawa. Ya bụ onye mbụ tasịrị gị? Aya. Ya tapụ gị te gị ime abụọ, ụmụ nwoke na nwaanyị? Aya. Atara ele ihe iji nụrụ a na-ataga gị without? Mụ amara na adị ata without na. Oke, ị maghị n'ọtịta mgbe ahụ, ị maghị ihe gbasara okpu nna wee yi. Mgbe ahụ a chọrọ ịtapụ gị, ele ihe gwara ya? Ana na-arịọ ya biko ya chere ka m gụchaa akwụkwọ. Ọ sị na ọ ga-etinye m na School of Nursing. So mgbe ọ taga gị, ele ihe ọ na-agwa gị? ọ sị na ọ ga-anụ m, ma mgbe ọ chọrọ iwere amụta iwe gị n'ike, ele ihe ọ gwara gị? ọ sị na ya afụ m ụfụ, na ọ ga-eme ya obere. Ọsọ ọfụ ọ ga-ụfụ, ọ ga-eme ya obere. Wepụ aka n'isi gị. Ịbịa nga were kamera tinye n'ihu gị ya. A sị ya nọ na-afụkwa m ụfụ, ọ sị m sorry. Asị gị sorry. Ọwa asụ ka eji mee detin ya ghara ịfụ ụfụ ka ọwụ mmanụ. O ji mmanụ Nri ka ọwụ mmanụ granọt oil. Oil a na-ete n'ahụ. Mgbe ahụ ọ tapụghị gị, ibere akwa? Ya. Ele akwa ibere? Ebere m ewuchi m ewedu m gawa ụlọọgwụ. Ewu chimo. Ele ụlọọgwụ akpọghị ga? O nwere one hospital nọ na side anyị. Ele ihe eji kpọga gị ụlọọgwụ ebe a tapụrụ gị na-eti ihe wuchi gị? Ọ na-emezi m ka chọọ ịnwụ, so kpọga m ụlọọgwụ. Ele ihe mere na-anwụ nkwa? Ọnwụ Chineke si n'oge m erube. Ọ masịrị gị ike ka o ji soft mee gị? O ji soft. Then ebe o ji soft, ele ihe mere o ji na-eme gị chọrọ ịnwụ? Ma first time now. Ya. Ele ogbe pụrụ so bido, ọ n'azụ ka ọ n'ihu? N'iru. Iyi pant eme ya ka eyipụrụ gị pant? Eyibu m pant, so emechaa yipụ m pant. Okay, ebidoro with pant. E shiftiri ya one side. Ele aka o ji shift pant one side, ọ aka ekpe ka ọ aka nri? Ọ dị nke aka ekpe. Pant iyi mgbe ahụ ọwụ pant nwanta ka ọwụ pant who send you? Amadị m, ọ ya bụ nke nwanta echetaghazi m. Pant nwanta o ji evu flawa n'akụkụ taa. Ọ ya ka iyi pant evu flawa? O buru flawa, ọ dị plain. Ma pant ụmụazị na-eyigasị by them. Okay. Ya bụ pant oro. Mmaga ọ ka dị ndụ? Ya. Kemgbe ahụ ị mụrụ ụmụ abụọ ahụ, ọ na-akpọkwa gị ajụ gị maka ụmụaka ahụ? Mụ na ụmụaka nọ na befa. Ụmụaka nọ na nke ha, ọ nọ na be mpe ya. Ọ nara gị ụmụaka? Ya, mana ọ bụrụ by force. Gị nwere ike na-ahụ ụmụaka gị? Ya. Ka agwa ọjọọ eme ị nwere
ọ ga-awa echi nwoke bata na ndụ gị na ya achọpụta na ihe awa agwa ọjọọ gị ka ọ ghara ewe echi gị na-esewe okwu gịnị abịa biri agwa ọjọọ na-ekwu oke okwu mpere ụlọ na-ekwu oke okwu gịnị ọzọ gịnị ọzọ gịnị ọzọ ihe achaghị pinki nga ka esi m enwe filta itiri ya ka achaghị pinki na skrin ihe a ka esi m enwe filta itiri ya ihe a skrin mgbe ọ dara n'ala chịkụwa so ọ ya eti m filta. Ịdị afọ ole? Adị 23. Good afternoon. 23. Kwushi okwu ike, ịdị afọ ole? 23. Phone ga na-ekwuli okwu. Go down. Yes. Okay. My interview, you know what we do here, ba? Yes. You want to get ba? Yes, sir. Ịdị afọ ole? 28. Achọm that touch from you, kwetiri. Achọm that touch from you. Kemishna no yana. Okay. Okay, sir. Who am I at the moment? Gele ke na arụ. Atụgara m ebe a for youth service. Atụgara gị ebe a for youth service. Yes, sir. Wepụ ihe ahụ from recording. Oh yeah, wepụ phone gaa from recording now. I'm not recording. Ọ na-eme echo. It's not recording. Were phone and when like help you got to get last. I don't. I'm not know why you do me like that, but I'm not recording. Oh yeah, I'm see. Abram kage ya nwa gịla abịa ijinja mmakagịrị. Oh yeah, na m si na iyiri ihe ishiri ka ọwụ gị nwa ka m gwara na iyiri ihe ishiri ke. Oke ọmụ ele onye ọdọ gị ya kpekpe na igwe asọ ya o yiri ihe shiri ke. Oh yeah, enwere somebody na comment section here. Agwaga m ha before gị bata sa power tap wara m. So ngwa the boy say power tap am that na ha yiri ihe ishiri ke. Ọwụ gị nwa ka m gwara si yiri ihe ishiri ke. You are welcome. Ebere interview. Abram interview. Meme interview. Okay, our brother will the way phone on a biloto last. The way an ala mana home. Oku babara. Okay, when you got to clutching Gabiko and a big catalo. Okay. Lacodias of man. Okay, see one yami. Lana Zuna, I'll tell you, Lana's meme, a see one yami. Nigerian, I got weapon I can up. I have a name interview. And a wound panyan. Bishop, I don't know. I got la nochinga. He won yami, na Nigerian ga. La UK. Heje recruit on them bombo. Bishop, if I wear bombo. I'm him to watch it. When them say, I'm come to my hand recruit on them bombo. As some name one yam bombo. Heje recruit on them bombo. Recruit on your recruit on your Like a one yaw. Me throw this from bombo. Okay, how do you one yaw? Lacodiazo. No. Mmadụ yichara gunpowder no. Ya were ọwụ gị. Ese gịnị mere? Emeghe m call were phone gị. Ime call ebole. Aha gị emeghe m call enwere akwa bluetooth ka m ji phone m wo ihe a. Aha gị nna anyị ukwu. Aha wụ Chidalụ onye ụlọ. Chidalụ ọnụ onye. Onye ụlọ. Ọ ga na-ele n'anya ebe a.
ọ ga-lewe n'anya ebe m ga-ebutu ihe akwa ọ ga nna ha respect la gị Ele m anya. no reach a half cup of rice na Nigeria na gbara gị manga ọ ga-elepụ n'ihe wishi ọchị gị ha ọ ga-ewu onye ebe I'm onye Imo State. ebe n'Imo steeti I'm onye Mbisa. ebe na Mbaise I'm onye Ezinite Mbisa. ebe na Ezinite nna ya ukwu Ah? ebe na Ezinite Ezido. our brother Joe Mole Amụbile nwa. emubele nwa Mba. ịdị afọ ole Adị m 27. nwa okorobịa a na-amaghị ma mmiri amụghị ọrụ nọ n'amị ewelewe amụ mmiri ọka dị active Ọ dị ezigbo active. ka ihe mere na emubekwara nwa kemgbe ịtaga nwa Alụbeghị m nwaanyị. Echeghị m lụọ nwaanyị ma mụwa. nne gị na nna gị ọ dị ndụ Mba nna m anọghị, ọ naanị nne m. ndụ nna wa broda ewe orphanage son ndụ nna orphanage onye amị Adị ọfaneji, nne m dị ndụ, nna m wee nwụrụ anwụ. ọga edere m ihe m ga-eji cheta gị nne gị ọ na-adị ndụ gị ga-nọrọ nnọọ emubeghị nwa elube nwaanyị ele nke wụkwana ihe a ọ ga-afụrụ m ede ihe m ga-eji cheta gị Eji aba mmadụ abalị nwaanyị mgba dewe dewe. ọ ga-weta ihu gị na skrin nga Ihu nọ na skrin. onye amị yiri ihe isi ike na mgbe ọ ga kemgbe ị lọtara obodo a last Disemba. ị nwere akwụkwọ Enwere m akwụkwọ. gịnị ka ịrụ ha na UK Abụ m onye amị. ọ ga ị na-ekwule na iwu onye amị ọ wụ rekrut ka ọkụrụvu ele ka ịwa awụ Eleke rekrutu ka akụrụvu kọwanara mma mana ka ọwụ mụ na akọwara gị field unu n'ọrụ iwu high rank senior officer ihe ndị ahụ m kwuru mgbe ahụ awụkwa gị ka m gwa gị ahụ ịnọ gara mecha na interview. awụkwa gị ka m gwa gị kwenụ ihe m kwuru thank you onye amị gbara mbọ n'obodo oyibo ele ụdị nwaanyị ịchọga Achọga m nwaanyị gbasiri ike nwere ịtụ egwu Chineke. okay ị ma Chineke ọga Ama m Chineke. mmadụ ole ka ị tarala kemgbe ị fụtara ụwa Amakwa m o. Aga m ichedefu. oke ga-agụtali ha ọnụ Mba, aga m ichedefu. onye amị ma Chineke tara nwa ọ ga-agụtali ha ọnụ ya wụ ọbara nkịta ndị amị dị ya n'ime genotype gị nna ya ukwu ịtawa eje anyụ Eji m anyụ. ego enyele mkpu ị na-etisa Eji m eti mkpu, eji m apụ ọrụ. Eji m eti mkpu, eji m apụ ọrụ. ele ka ịpụ ọrụ Nyụgharị m apawa ọrụ m na ma apụ ọrụ. Ọrụ m akpọ nkụ. oke gị pashi ọdụ gị ike ya akpọ nkụ genotype gị Ahụ m AA. blood group gị A positive. biko kpọọ fon nọmba gị Phone number m 091 31 422 948. ọgụ onye amị akwa ịmasị ihe a ga-aba n'ihu akwụkwọ dum
M gaa n'iru. gaa n'iru. Tụgharịa phone number gị. 091 422 09131 422 948. Ngwanụ bye bye sir. Ndewo.